Zenko so na kalisia odogwu amelive ji ekwulu odogwu nuzenko yodogwu ni ga-adịrị nwanne m odogwu ni ga-adịrị nwanne m ijele ka mkpọbazi ọbata obi ya bịa kene ya ọbata obi ya bịa kene nwanne m ezigbo onye abaga na-ebotete n'ubi ya odogwu ezela bụ obi ya eko odogwu ezela bụ obi ya nwanne m ka mkpọbụ ubi ego n'itili ka ọ bịakene ubi ego n'itili bịakene chidi ya kabekwe odogwu ya n'ụwa bụ emekọta ese bụ nagalichikwe n'ụwa bụ emekọta ese bụ nagalichikwu kaluwa odogwu ego ọmabo ọkanga ije n'ụwa dịka mmiri yọkwota okwo velu eko okwota okwo velu dị nwanne m na-eche nwansugba abịa ọkwani otu ịgba nwansugba abịa ọkwani mgbe dịka m wee kwabazia n'ala igodeko ka mgbavata eze n'ukpọnụ ozi igbo ndụ gedokwa m ntị n'ọnụ jee dunata nna m ndị kanụ obu na idunata nna m ndị edunata anyị bụ ndị igbo agbakọ ọnụ chiego ozi igbo ndụ wọdụ waidi ya ozi igbo ndụ n'ukpọnụ ozi igbo ndụ n'ukpọnụ na-eche nwa igbo n'ebe akwa lele igbo kadizie ozi igbo ndụ n'ukpọnụ ozi igbo ndụ n'ukpọnụ ọbịaka atụgo dịka aka n'iru n'uwe nyanaga bi ya igbo kpọba ozi igbo ndụ n'ukpọnụ eje dunata nna m ndị okanụ ozi igbo ndụ n'ukpọnụ nwanne m igbo na-eche nwansugba abịa ọkwani na-eche nwansugba abịa ọkwani mgbe dịka m wee kwabazia n'ala igo udeko Oive ọ bụ maka na ndị Igbo si na agwọ emere ife oji ebola agwọ ụmụazị echekwa n'ụda eji akpasa mana eziokwu na-echewe Igbo oke nwa na nwa maka na emekwa egosikwa ife iji wee bụrụ odogo mana eziokwu ọ dị n'ọnụ ife agba n'aka ejiro ugogbe enene ya nọrị nne m ga na-ajụ gị kwestion a ọ bụgodị na enwego nke ikwu before mana m ga-achọ ka m jụọ gị as a question and then ka ị bọtresikwa on it wetago ka ị kọwakwa mụọ ndị mmadụ n'ogide efu onye pụta anụ si na ọ bụ nwa ọzọ emena ọ na-afịọ ana n'ogide ha sị adịkwa sure na adịrọ sure ọ nwunye mụ ọ bụrụ nwunye mụ kedu onye mụzi enu ọzọ emena enwe side chick kedu onye mụ ọnụ